Gọọmenti Anambra Steeti enyela ọrụ nke okporo ụzọ kilomita ha dum gbakọtara ọnụ wee karịa 350 ndị gakwazi n'ihu were okporo ụzọ 69. Kọmishọna Anambra Steeti na-ahụ maka ọrụ Injinia Ifeanyi Okoma bụ ya kwupụtara nke mgbe ọ na-agwa ndị architect nakwa ndị na-akwado ịbụ architect okwu n'ọgbakọ omenafọ nke afọ 2023 were ọnọdụ na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Onye na-eletara anyị ihe na-eme n'ọgbọ ọrụ bụ Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. N'okwu ya na isiokwu gbanyere ụkwụ nke ha dere na Bekee bụ Towards a Sustainable Built Environment, Planning, Execution and Post-Occupancy Measures, ka Injinia Okoma gbakụrụ ndị ọrụ ngo niile ọkachasị ndị na-arụ ụlọ ma ndị na-arụ ụzọ ka ha na-ewebinata aka na ego ha na-ede maọbụ ha na-ekwu maka ọrụ bụrụkwa ndị ga na-atụpụta atụmatụ ihe ọ ga-abụ etinye aka na ya enwe ike rụrụ ya na-aga n'ihu ma kọwakwa na ihe na-ebutekarị nsogbu na mmebi gburugburu bụ ụmụ atụmatụ ndị atụpụtara na-anaghị enwe etu esi arụ ya na-aga n'ihu. Ọ kọwakwara na ekwesịrị oge ọbụla a na-atụpụta atụmatụ ihe a ga-arụ arụ ka ha na-etinye uche ịhụ na a na-ebupụ ụmụ akụrụngwa anaghị ere nke ha na-awụsa na ezinụzọ ga-abụ ọnọrọzịa ọ na-eme ka mbuze na-ebuchapụ ala enwere ma kọwaa na Anambra na-enwe nnukwu ọgbata uhie n'ihe gbasara mbuze nke ọ kọwara na ọ meziri ala enwere na Anambra pempe. Ya bụ onye kọmishọna na-ahụ maka ọrụ ngo doziri ndị ọrụ ngo ka ha hụ na ihe ọbụla ha ji rụọ ọrụ bụ nke anaghị ele dịka ihe plastik maọbụ akwụkwọ eji ṅụọ mmiri bụ nke atụfuru nke ọma ka ọ ghara ibute ọdachi. Injinia Okoma kọkwara na ihe ọzọ na-esote eji enwe nsogbu na gburugburu bụ ihe ndị rụrụ ọrụ ụzọ na-eme anaghị enwe ebe mmiri na-akwụsị nke ọma na ọ sokwa n'ihe na-ebute mbuze ma kwukwa na ọ bụ ya kpatara ọchịchị na ugbu a na Anambra ji wee na-atụpụta atụmatụ dịgasị iche iche ka ha hụ na ụzọ niile ha na-arụ ugbu a agaghị enye nsogbu n'ọdịnihu na ihe gbasara arụcha ọrụ ihe na-eme n'ọdịnihu. Ọ kwararịrị na gọọmenti na ndị mmadụ anaghị ama otu esi echekwaba ihe ha nwere ma chetara ha mkpa ọ dị na ndị niile na-arụ ọrụ ngo wepụta atụmatụ ga-abụ na-eme ya ka gburugburu wee dị mma n'ọdịnihu. Site na mahadum Nnamdi Azikiwe, abụ m Ngozi Obileri.